Adịma anyị ekelele onye ukwu kele onye nta wee na-asị nke onye chi ya zere okwu akpụ n'ọnụ ka anyị bata na ya na-anụgo ya n'ọnụ Ajebo Odogwu na Solid FM. Anyị abịaghị ịdọwa okwu agba maka na dịka o si dị ugbu a ụmụ ihe dị iche iche na-emegasị n'ala anyị ugbu a nke mere na ma ndị ọchịchị dị iche iche ọkachasị na ndịda ala anyị bụ Naijiria, ya bụ ndị Southern Governors afụgo ụmụ ihe a niile na-eme wee pụta na-atụkọta isi ọnụ ịfụ na udo dị. Mana echefere na ị nwere ike ije na Kpakpando TV ugbu a wee zite ozi gị gbasara isiokwu anyị ka anyị ji n'ụbọchị nke taa. Isiokwu anyị wee bụrụ akparamagwa ndị ọchịchị ala Igbo, ya bụ ndị Eastern Governors si eme n'ihe gbasara nzukọ ndị ọchịchị ndịda niile. Abụ m Chizzy ani Ajebo ọka na ebe a. Ajebo, ndị be anyị ekene m unu dịka o si ada. Onye ga-enyere aka wee dọwa anya bụ okwu agba bụ Amechi Ugwuele, ya na onwe ya anọ isigo. Amechi, daalụ, ụtụtụ ọma ọzọkwa. Daalụ na ekene nụ. ụya ka ndị na-achị ana Naijiria ya bụ ndịda Naijiria gbaa gburugburu agụba ha obodo nọ na ndịda Naijiria ruru ihe dịka 17. ha mere nzukọ nke mbụ, mee nke abụọ, mee nke atọ. Nke abụọ ha mere ya na Lagos, ewe nke ha mere na Delta, ewe nke a mezuru ugbu a n'obodo Enugu kpọmkwem bụ ya. Mana a mere nke mbụ aka nwụọ maka na ha jere ya sofuo ya dịka o jero na ana Igbo, ya bụ na ndịda ọwụwa anyanwụ nke Naijiria. Ana eje nke abụọ, ana ezi ụfọdụ ejerozi sitekwa na ọwụwa anyanwụ, ndịda ọwụwa anyanwụ. Mmadụ bụzi ihe dịka o jere, ndị nke ọzọ na-ezi ozi site na ọwụwa anyanwụ Naijiria. Mana nke uya meziri ndị mmadụ wee na-ekwu gịnị na-emezi, kedu ka ndị na-achị ala Igbo ji na ha ejisighị ike wee sozie nzukọ ndị ndịda na-emezi, mere na nke uya bụ sọsọ ọchị obodo Enugu, ọ bụkwa na obi ya ka e mere nzukọ a bụ sọsọ onye na-achị ndịda ọwụwa anyanwụ nke Naijiria, ya bụ ana Igbo bịara. Ndị ọzọ ziri mmadụ. Nke Anambra, ọchị obodo Anambra eziri ya chachari, ewere onye o ziri. Mana Ebonyi ziri osote ya, Imo zie osote ya ka ọ bịa. Ndị ọzọ zikwara osote ha. Mana dịka ndị Edo, ndị Abịa, ọchị obodo Abịa zikwara osote ya. Ekiti zitere osote ya. Oyo zitere osote ya. ọchị obodo Cross River ziri osote ya. Mana ihe anyị ji ekwu ihe abụọ na-abịagodu na ụdị nkwekọrịta ha kwekọrịtara, dịka na ha kwadochiri ike ihe gbasara ịna ụtụ isi na ihe azụmahịa a na-azụ na ihe a na-azụgasị maka esi akwụ ụgwọ ihe a zụrụ n'obodo dị iche iche na Naijiria. Na ọ bụ obodo ahụ ebe a zụrụ ife ahụ kwesịrị ịda na-ana ụtụ isi. Ndị ndịda kwesịrị na ya kwechie ya ike, ya bụ ndị ọchịchị ndịda. Ihe ọzọ ha kwesịrị ike na ya bụ ihe gbasara ịchịgharị efi, nke na-ebute ọgbaghara dị iche iche, butegoro ọgbaghara dị iche iche. Ọbara kwafuru na ya dị n'etiti ndị na-akọ ugbo nakwa ndị na-achịgharị efi a. Nsogbu o butere karịrị, mere na ndị na-achị ndịda sịrị mba na ụdị a na udo ka a chọrọ, na ụdị a na-achọzi ka ihe a na-eme, wee mee iwu ka obodo ọbụla nọ na ndịda Naijiria ka ha jikọọ aka ọnụ mee iwu ga-amachi ndị mmadụ ịna na-achị efi agagharị na maọbụ na-awakpo ndị mmadụ na ndịda Naijiria.
ihe a bụ ụmụ ụkpụrụkpụ okwu ha kwechikwara ike na ịdị n'otu na Naịjirịa, mana a na-asị na eme onye ka e mere ibe ya obi adị ya mma. Mana abịa fụzie ndị a na-abịara na ọnụ okwu ha na usoro ma mkparamagwa ha kemgbe ihe a mere, ọ dịzịa ka ndị a na ha ejisi ha ahụ niile wee kweta. N'iji maatụ dịka obodo Ebonyi, ọ dị ka ha ejisi ha ahụ wee kwetasie ike n'ihe gbasara ịna ụtụ isi n'ihe gbasara ihe a na-azụ n'obodo nke a kpọrọ VAT. Ile ụfọdụ n'Imo, ihe a kwuru gbasara ndị na-achịgharị efi, ewe oge ọchị obodo Imo kwuru na ihe ha bụrụ mkpa na-akpa ha na ụdị ihe adịbeghị n'obodo nke ha n'Imo. Gịnị ka ị ga-ekwu gbasara akparamagwa ndị ọchịchị ọwụwa anyanwụ Naịjirịa n'ala Igbo na-akpaso nzukọ ndị na-achị ndịda Naịjirịa niile? Ọ bụ ya bụ ajụjụ anyị na-ajụ n'ụbọchị nke taa. Kedu ka isi fụ ya? Kedu ka isi fụ ya? Ihe kedu ka ndị ọzọ ga na-eji afụtazi ndị Igbo? Ọ dị mma, ụfọdụ na-asị na kemgbe e bidoro ihe a na aka na-anwụ onye ọbụla na-eto ndị ndịda niile na ihe a na-ekwu kemgbe ka ha jikọọ aka ọnụ fụ na udo na agamnihu batara na ndịda Naịjirịa, na ihe ewugoro ọkụ wee na-eto ha etosighị ike. Ụfọdụ wee sị na oto etobesighị ike, afụkwa na uru adịgo ya, na ọ dịzị ka eweziri ndị na-abụ ndị kwe na ndị ekwe ya, na ọ dị ka egobie na ụfọdụ n'iji fụ na ekewara ha. Ụfọdụ na-ekwu n'elu, ụfọdụ a na-ekwu n'ala, ụfọdụ a na-asị na enwe ike ọ bụrụ na ekobiri ha, ụfọdụ a na-esi na ihe a na-ekwu na ọ dị ka a na-ewe ndị ọkachasị na ọwụwa anyanwụ Naịjirịa na-ewe ndị ha na-ejere ozi iche, na ọ dị ka ndị akpọba na-asị ha na ihe a ha na-eme ha makwara ka ha ga-esi wee mee ya, na-ebutezi na ha ejighị ahụ ha niile wee sosie ndị ọchịchị ndịda Naịjirịa ike. Mana ọ bụrụ anyị wa ga na-asa ya maka na anyị were onye ihe na-eme n'obodo anyị doro anya nke ukwuu. Ọ na-akọ ọkwa ya dịka o si ada na ụlọ ọrụ anyị ebe a bụ Amaechi Ugwuele. Ọ bụ ya ka anyị ga na-ajụ ajụjụ, ọ na-akọwala anyị, mana echetụna na oge na-adịghị anya na gị onwe gị bụrụ onye na-ege anyị n'ebe ọbụla ị na-ege anyị na ị ga-eso wee tinye ya ọnụ wee kwuo uche nke gị. Mana ya ọ bụrụ ịkọ na alụ ka anyị na-akpa, maka na ihe bụ na onye kwuru ebe a bụ echiche nke ya, ọ bụ echiche nke anyị na Solid FM. Ajebe ịnụ nanụ ka ha si kwuo ya. Sọsọ ọchị obodo Enugu bịara, Ebonyi zitere onye na-esote ya, Abia zitere onye na-esote ya, Imo zitere onye na-esote ya, Anambra ezighi dị chacha, Anambra ezighi dị chacha ma onye na-esote ya ma onye ọzọ wee na-ekwu ụdị ihe dị otu a. Kedu ka ndị anyị na ha na ndị ndịda ibe ha ga na-eji afụta akparamagwa? Ndị be anyị anya anụgo ka o si ada, mana ebe mụnwa ga-esi wee kwugodo okwu a bụ maka na onwe ilu anyị nche niile na ọfụma na ụlọ ọbụla na-agbasa onwe ha mgba na ha ama nkwudo. Nke ahụ bụ nke bụ eziokwu, mana n'otu aka ahụ ihe anyị nọ na ya bụ ịjụ ajụjụ. Onye ga-asa ya bụ ajụjụ adọ isigo ka ọ bụrụ gị nwa Chizzy. Ọ dị ma ka anyị dọwake n'okwu anyị ga-adọwa ya maka na ihe anyị chọrọ ime bụ ụfọdụ n'ime unu na-achọghị ịtụ ya na a ga-eyi unu ohere tata rie nne ka unu wee were soro anyị mee nzukọ wee dọwa ya agba. Amaechi, ịfụnanụ ka o si ada, ndị mmadụ na-ekwu na-agbarụ iru na ndị na-achị ala Igbo na akparamagwa ha na-akpasa otu nzukọ ndị na-achị ndịda Naịjirịa na oju ha afọ. Kedu ihe ị ga-ekwu gbasara ya? Cheta na unu nwere ike ije na Kpakpando TV na YouTube gbajikiri anyị ma zite ozi nke unu na mba ọbụla ebe ọbụla ị nọ wee na-ekiri anyị. Ka Amaechi zaa anyị ajụjụ anyị jụrụ. Kedu ka ị si fụ ya? Ọbụrụta ka anyị bidoro kwuo ya, na ọbụrụta ka anyị bidoro fụbịa otego. Ihe a niile nwere mbido. O nwere ebe a nọ wee kụọ ya bụ mkpụrụ pụrụ ome wee amịzi anyị na-afụ kịta.
maka na ị ga-ebidogodo na mbụ jụwa onye bụ onye isi kedu ka o si bụrụ onye isi, n'iju ka o si bụrụ onye isi kedu ka o si pụta, ọ ndị be ha wepụtara ya ezigbo wepụta ka ndị ọzọ tinyere aka gbarụọ mmiri tupu amara ihe na-eme, onye ọbụla amabụrụ tinye ebe anwa. Ọ bụrụ na onye anọ ka mmadụ na-eme mmụọ mmụọ, maka na tupu one ndị be ha anya ọ ga-ene ndị mere na ọ batara anya. O nwere mgbe a jere Abuja, o nwere onye gbagotere n'ọkwa nwunye akpara nkata, onye agbagotere n'ọkwa na South East mana nwa ama akpa afịa, wee na-ajụ ya si ya kedu ihe kpatara na ndị South East senators na ha mere ihe ha mere mgbe ha tụlere aka ka a ga-esi wee tụọ vootu. Onye a wee chechasị m ya bụ oge ekwuru na ka a ga-esi wee na-ebu agụ ọnụọgwụ ihe atụtara ka maka ga-esi transfer ma ọ na a ga-ebi ya n'aka wee jee. Ọchịchị a wee sị m na onye ọbụla chọrọ ije dị ije aka ada ebuju isi, na ebujuo isi onyite oge n'ala. Si m ọgụwa ndị senators onye ọ gụrụ, ọ sị m na ihe onye a bụ na ihe onye a bụ na ihe onye a bụ amechọrọ onye bụ ihe ọ ga-ejeta ije aka na ọtụ ụkwụ onu afụrụ ya ụfụ, isi afụbịa ụfụ, ma ụkwụ afụbịa ụfụ. Ọgwụ onye a okwuo ebe a nọ wee jide ya. O nwere ndị eji jidesi ike n'ebe dị njọ, mana ụdị ndị a ka a na-achọ ka ha bata, maka na ihe eji wee na-achọ ka ha bata bụ nọọ ndị ọ ga-adị mfe ịnọrọ na be ha wee gwa ha ihe a ga-eme na be nke ha, ihe na-abụrọ etu ọ ga-esi wee dịrị ndị obodo mma, nọọ etu ọ ga-esi wee na-emebi na ndị obodo. Ị na-anya abịa na ndị isi na-achị steeti, ị nwere ike isi kedu etu ndị a si wee pụtagasị, kedu ka ha si wee pụtagasị, kedu ebe ha nọ tupu ha bụrụ gọvanọ na-achị steeti ha, ebe a ha nọ kedu ihe ha mere ebe anwa, ha bụ ọkụkọ o nwere ka ha si wee mee ihe anaji wee na-achụ ha ọsọ. Ụfọdụ ọsọ ndụ ka ha gbanaga ebe ha nọ, maka na ịma na onye bụ gọvanọ ada ajụ ya ajụjụ, iwu ada abịakwute ya kịta n'ọgbe ọ pụtara mgbe ọ chịchara ka ha sị ka a nọrọgodo ebe ahụ wee na-ezu ike na-ekute ume ka ha marịta ga-esi wee ghọrọ onye ukwu gwara. Ụfọdụ gbana na sineti, onye bụcha gọvanọ gbakwunye na sineti ka ọ nọrọ ebe ahụ na ọ ga-aka ya mma ebe ọ nọ gọọmenti nso na-achọ ikwu, ọ nọrọ na Abuja ebe ahụ wee nụ ihe a na-akpa maka ya, mara ije ọ ga-eje maka ya. So ihe a niile bụ ihe butere na ọ bụrụ na ndị a mara ihe a ga-eme, mana ọ bụrụ dịka na a na-asịsị mewe ihe ka esi eme ihe, onwere ọ dị n'ofu ofu ndị bụ ndị na-achị ndị Igbo kịta, ndị ndu ndị Igbo na ọ bụrụ ọchịchị ga-apụta kwuoro Igbo okwu etu Igbo si wee chọọ, maka na o nwere ebe aka ji ha. Ị na-aghọta ya na-ekwu ọgba aka ji ha mechi ka ọ bụ na-ewere ndị ha na-ejere ozi iche na-abụghị ndị obodo ndị ihe na-ekwu ka ị na-ekwu. E nwere ka aka si mana aka iji mmadụ wee ike ọ na o metara aka na o mere mpụ na o mere mpụ, o wee ka ọ bụ na tupu ọ bịa were ọkwa na-ewe ebe o ji enata ike, ndị sịrị ya gaba na enweghị ihe na-eme na ọhawa ji obodo. Onye a bụ na aka ji gị, ya bụ n'ụzọ niile aka ji onye a na-aka ji gị, maka na o nwere onye tinyere gị ebe ahụ, ma mgbe o tinyere gị ebe ahụ a ga-agwa gị
nekwa na ọkụ ihe a chọrọ ka ime ka ị ga-eme nekwa ihe ime eme maka ihe a ji ekwu ihe a ma echi bụ na Chizzy ị na-erote mgbe e duru ngige jee n'Ọkịja shrine o jee ebe anwa yipụ akwa eduo ya n'iyi adịm ekwu ihe mere eme anyị cha niile fụrụ na o kwere na nkwa na ya ga-emejupụta ihe niile ndị tinyere ya n'ọkwa kwuru maka na ọ na-abịa echefuo ndị mana nke a dị n'etiti ụmụnne na ụmụnne ụmụnne na ụmụnne bụ gịnị ndị Anambra onye ahụ si na ọ kpọjere ya n'ụlọ ebe o jere bụ onye Anambra chere ụmụnne na ụmụnne anyị maka ndị a mere ha ụmụnne na ụmụnne ọ maka ọdịmma ndị be ha ka ọ maka ọdịmma onwe ha ihe a ji ekwu ya mana oge ndị ndịda bidoro nzukọ ndị ugwu gbarụrụ iru maka nzukọ ha na-eme ụfọdụ na-alụta aka na ewe na ọbụrụ na ụfọdụ ndị na-eje na-achị na ndịda nọ ndị ugwu ụfọdụ ka ha na-ejere ozi onye maka anyị na-ekwu ọbịa na-apụtazi ihe na ọ na-egosi na ụdị akparamagwa ụfọdụ n'ime ha na-akpụ ụgba na iji kewazie ịdị n'otu ndị ndịda bidogoro dịka ugbu abịa na politiks ka anyị si wee hiwe Naijiria o nwere ndị ji pim jichie ya n'aka ha ka ihe gọọmenti etiti si wee na-aga abịa kedu ka esi ahọpụta ndị na-achị steeti ọkwa ịma na ọ dịrọ n'aka ndị steeti na ọ dị n'aka ndị federal gọọmenti ị na-anụ ya na-agwa kedu ihe kpatara federal gọọmenti na Abuja ga-esi wee na-afụ ịtụ a ga-esi wee wepụta onye na-achị Enugu onye na-achị Imo onye na-achị Abịa ihe a ji wee mee bụ onye ka na-agwa gị na nọ naanị na Naijiria ka federal gọọmenti bụ ihe niile n'isi federal gọọmenti ga-anọ na Abuja riere m nri ọ ga-anọ na Abuja jekwara m ebe m ga-eme ihe nke ọzọ ọ ga-anọkwa na Abuja wee nwụọrụ m mmiri wee rarụ m ụra mara ihe na-eme ebe niile na-emekwa n'ihe ebe niile etu a si wee chọọ ya bụ ekwekwanye arụ aka n'Imo o nwere ihe mere na obodo Naijiria ihe ga-abụ mechaa ana m ajụ gị afọ asị abịa n'Imo ndị Imo tụọ elekshọn ka ha si wee chọọ o nwere onye gbara fest onye akacha wee tinye aka onwe onye na-eso onye anwa anọkata ejewa Abuja kedu ya ga-eji wee hapụrụ Imo jewa Abuja ọkọtụ ndị mmadụ na ebe ahụ pati ndị mmadụ na ebe ahụ ndị mmadụ anwa na ebe ahụ bụ ndị one ndị ebe anatazịa wee kwuo ofu ihe a kọrọ asịzịa na mara ezu n'afịa onye nọ na wee gwa ahụ ya ga-eme o wee dị etu a gịnị na-eme ka otu isi wee dị gị ka ọ ga-abịa ebe a ga-anọ na-akpa mkpụkpa etu a ga-esi wee kwatuo ihe ha hibere gagidere ndị Igbo ọ dịrọ pọsịbụl ịnọta na-agwa gị ọ dịrọ pọsịbụl nke a na-abịa kịta ụfọdụ ada ekwu okwu ụfọdụ ada eme ihe kwesịrị ime maka na ha ihe ha na-achọ na ndị na-eke ya na-ele ha anya ụfọdụ n'ime ha na-ekwugide nzukọ ha na-eme ị chọrọ ịbụ gọvanọ ị chọrọ ịbụ nke a ị chọrọ ịbụ nke a ka ị wee chụwa anyị ọsọ mana onye ahụ ama chọrọ ihe bụ ihe ga-azọpụta ndị be anyị bụ ijisi ike ndị be anyị kwụsị oke ọchịchọ wee nwee obi ọra ị mara na ọ bụrụ maka Chizzy ma ọ bụrụ maka Amechi Ugwele nọ maka ndị be anyị e were ọchịchị nyofu onye ama ụma ka ihe ga-akpọ ya bụ nkịta na mbe nọ n'ọsọ eburu ekete mmanụ wee dọrọ nkịta hapụ ọsọ ọ na-agba wee rachawa ekete mmanụ mbe agbanarị ya n'ọsọ ọ abịa afụ ihe hapụrụbe kedu ego mmadụ ga-akpagide n'ụwa kedu ihe mmadụ chọrọ ozuori ya bụ ọkụkọ aghasara ha nana ha tụrụ gawa
banye ebe a ga-ekpudo ha na nkata ekpudo gị na nkata esi kedu ọnụokwu nke nkwu na-achị jikọta onwe ha ụfọdụ n'ime ebidokwa ebe ha nkwa ndọrọ ndọrọ na-aga n'ihu ka a ga-esi hụ ọkwa onye ga-achị obodo Anambra na-aga n'ihu ichi na ya na-ebute ihe a ka esikwa na Abuja ka anyị were example nke Anambra ịma Anambra pati na-achị Anambra bụ apụga onye ha chọrọ onye na-ejere ha onye na-anụrụ ha ọgụ a onye jere ọkọlọtọ bụ Soludo pati na-achị Naijiria bụ APC onye jiri ọkọlọtọ bụ Andy Uba abịabụgo ka ọchị Anambra mmago niile mmemme kọtụ ewepịa maka na Obi n'ọbụrụ etu esi wee ndị ha chụrụ ya ọsọ n'oge eruru eru ị na-atụ ya na-agwa gị Andy Uba na ọ nọ na PDP a na-ekwu maka Fani-Kayo ndị ha ncha niile bụ ofu ọ bụrụ dị iche ọkwa Andy Uba bụ sinetọ na PDP Andy Uba serve President Obasanjo o nwere mgbe ime afọ Obasanjo mefere Andy Uba mana ọ na APC kịta bụrụ gọvanọship ihe ka mkpa for me abụrụ pati nọ mmadụ ezigbo mmadụ nọrọ n'elu pati nye ndị obodo ya chọrọ that's all mana ya na-agwa gị bụ na Anambra Obianọ bụ onye nọ kịta ga-apụ ịma ka ọchịchị si wee dị ọ ga-enwe ihe ụfọdụ a ga ndị EFCC nọ ICPC nọ ị na ya na-agwa gị code of conduct nọ Chizzy kedu ọrụ ndị a ọrụ ndị EFCC na code of conduct na ICPC bụ nyocha ka a mara ma ị mekwara ihe ka ekwesịrị onwe ka isi meta aka gị ọ ndị a bụ ndị ga na kedu ndị ha dị n'aka kedu ndị onye bụ onye isi ICPC code of conduct na EFCC ị na-anụ ya dịrị gị n'uche ka anyị bido ebe ahụ INEC bụ ndị na-afụ maka election na Anambra ọ bụrụ ndị Anambra mana Nigeria ana m abịa eji m Anambra as example ana m abịa ya Obianọ bụ gọvanọ nọ kịta mana ya na-achọzi ịpụ onye ọ chọrọ bụ ka ọ pụọ ka akpụgharịwa ya chụgharịbịa mba ọ chọrọ ka ọ pụọ ọ garogodu na nke ọzọ o jorogodu sineti ka ọ nọrọgodu na bịa ka ọ ghara ịbụ ọnụ ụzọ tokwu mmadụ na ana ụjọ atụ ya akwa kpọmkpọmkpọ ụjọ atụ ya mana ị ga-ajụ bụ mụ adasịkwa na o nwere ihe o mere mana ịma Chizzy o nwere ụdị akpa ndị politicians Naijiria na-apa kịta o nwere ka ị ga-esi tinye aka n'ime ya ị ga-ewepụ Amaechi ọ bụrụ sọ ndị Igbo nọ n'ọchịchị ndị Yoruba kwesie ike ha nwa na onwe ha jiziri onwe ha ike na-eme oge nsogbu anyị ma oge ha chọrọ ime amotekwa amajara ha mana ha kwesie ike mee ya kedu ka ha ndị ọzọ ga na-eji afụtazi na-achị na ọ bụ na ha niile abụrụ ịma ọ bụ esi etinye anya n'ihe ndị Igbo bụ ka esi etinye anya n'ihe ndị ọzọ na mbụ ha onye ọbụla niile dịka gasị na ha gbakọtara ọnụ sogide ndị Igbo ị na ya na-agwa gị ewecha ekebe enwere ike enyetugodo ndị Yoruba obere mana adịghị enye ndị Igbo chacha ewebe n'ọkwa webe ndị Igbo achịnugo Naijiria onye Igbo ọbụnugo prezident onye Yoruba bụbe prezident aka na-ekwu okwu na onye Yoruba ọzọ ga-abụ prezident ịma compare Yoruba na ihe na-eme ndị Yoruba na ihe so ya na-agwa gị bụ etu a kịta o si wee dị na Anambra Obianọ maka ihe ọma na onye nwere ike ime ya na ya si n'ọkwa pụọ ọ na-agakwa anya bụ njem etu esi akpọ oku ndị Igbo ọ ga na-enekwa anya na Abuja akụ na ụba anyị ma achụ ego etu anyị si mara achụ ego bụ ka anyị si anatakwa ego chụọ ego ebe ọbụla ọ dị weda ma ọ dị mma ma ọ chara ma ọ charọ ma ọ megidere nwanne m ma ndị be m ma o nwere ndị nọnụ ihe ọbụla ha ga-eme ka ha wee kpata ego ha ga-eme ya ha nọrọ n'ụdị obi dị n'azụ ọ bụrụ na ha ka ọ bụrụ o nwere ihe a ga-emere onye ama ka o wee nọ memina agha ma si nye ya ego
ọsọkwa mụ na ndị be m anyị eje London biri ndị ahụ eri ihe ọbụla mere ebe ahụ gbasara m. O nwere ndị dị etu ahụ, o nwere ndị ụjọ maka ihe ha mere ji ha mekwu okwu ya ka ihe na-agwa gị. Echewe oge a na-abịa afụta ndị ọzọ ndị Igbo pụtara sị na iwe ndị na-ayarapụ na gị na ha ekwesịghị ịkwa awụọ na ha ka awụọ. Kedụzi ka a ga-esi na-afụ ndị Igbo ugbu a gbasara otu ha si akpa akparamagwa na nzukọ ndị na-achị ndịda na-emezi ugbu a? Ọ dịrọ difficult. Ihe ndị mmadụ kwesịrị ịdị na-eme bụ fịọchaa ntị fichaa anya. Onye bụ onye ọchịchị na-anụ ihe si ya n'ọnụ apụta, na-afụ nzọm ije ọkpa ya, kedu ebe ọ na-eje, kedu ihe ọ na-ekwu, okwucha ihe o kwuru ka ọ na-eme. O nwere ndị a na-ekwuru ma chaa na-eme, o nwere ndị ga-ekwu mee abịa enyi na ya bara igwe. Mgbe ọnwa m jere Abuja, ha chọburu m ịfịa ka m fịa kelee ya si ya na ị na-eme ihe anyị chọrọ, maka na ndị ọzọ na-ejere ndị nke ha ozi nọ na gọọmenti, ndị be anyị ga-abịa buru ụzọ katọ Nnamdi Kanu, katọ IPOB. Kedu plani ifunugoro katọnugo mieti ala maọbụ Macban maọbụ kata haure maọbụ ndị na-akpa ehi ifunugo ya bụ onwere anyị ekele onye awa mere nji wee bunye sinetọ na-represent m bụ sinetọ Taz, maka na mgbọsị a tụrụ vootu anwa sinetọs ndị niile bụ ndị Igbo nọ, ma ndị Enugu ma ndị Anambra agba ọsọ ndị gọvanọ nọ na cheru ha chabụ ofu cheru. Kedu ihe dịchara gọvanọ na sinetọ? Ndị a bụ ndị mere ewe nzukọ ndị ndịda hibere. Ajụjụ m wee bụrụ kedu ka a ga-esi wee na-afụzi ndị Igbo? Do you know ịma na Governors Forum ọ meeting na ha chọrọ ka ha na-ezukọ? Ọ bụrụ na ọ nwere iwu sọpọtụ ya na constitution nọ na onye ọbụla nwere right izukọ, mana ọ ndị anyị mere elect ka ha na-achị anyị. Mana nke ha zukọ ugbu a na-amịta mkpụrụ maka na-emebe gị iwu ịmachi ndị na-achịgharị efi ga-eme nri ewee dị ebidogodu somewhere. Ọnya ka na-agwa gị sị gị ka anyị bidogodu somewhere. Ịma na mbọsị a bịara na-ekwu na-asị na Enugu onwere ihe Enugu mere na onwere ihe Enugu mere ka a na-ekwu ewepụta the law na House of Assembly asị na ọ ga-anọgide ebe a na onwere gọvanọ anyị adịghị ekwu okwu mana ọma ihe ọ na-eme. Ugwu anyị adịghị ekwu okwu mana ọnya ka a na-ekwusị onwe ndị adịghị ekwu okwu mana ha na-eme. Ugwu anyị adịghị ekwu okwu o ewepụta ihe a ndị House of Assembly ewepụta ya ka a na-ekwu apasị ya ka a na-ekwu saịn ya. Ihe ndị mmadụ na-ekwuzi bụ na afọ na-efu na akpagharị. O nwere onye amụnwa amarọ ma ọfụ anụ o nwere ike ọ bụrụgodo ọfụ ka a naghị agagodo ka ọ dịghị ka emesịa ka ndị Yoruba nwere ike ịsọpọtụ ka onye Igbo chia na Naịjirịa dịka ndị na-achị ya na Igbo si akpa agwa ugbu ka ngwa gị ndị Yoruba na ndị Igbo emekọwago karịa ka a si emekọbụ na mbụ. Mana ndị na-achị ya na Igbo ugbu a ha na-esoro usoro ụkwụ ha n'ịdị n'otu gbasara otu mmekọ nakwa nzukọ ha hibere ugbu a. N'anya ka m gwa gị otu ụbọchị nwere ike ịkwụrụ ụgwọ ibe ya. Anwụrụ mgbe m che na ndị Igbo nọ na National Assembly caucus na ndị isi ha ga-anọkọta pụta nwa ọgbakọ wee ịnụ Nnamdi Kanu n'ọnụ ha, maka ma na ọ bụrụ gị ihere. Ndị Yoruba gbakọrọ from day one na-ekwu maka Sunday Igbo isi na mmadụ dara iwu. Kedu ka o si daa iwu? Ị na-aghọta ya na-agwa gị, mana n'elu mbọsị ha pụtagosi na a chọrọ itinye ọnụ n'okwu Nnamdi Kanu. Ibidogodu agụọ mbọ a na-agwagodo maka ihe a niile na-adabanye etu o si wee kwesị. Nke a mee anya na kịta hapụgodo na onwe ndị sendịrị ya ngwa gị. How many governors came? The meeting was a success because ọtụtụ n'ime governors bịa, ọtụtụ send their deputy. Ya bụrụgodo na ka anyị bidogodo etu ọ ya nwee ka ọ maghị need more than 1 or 2 persons eme ihe kwesịrị ime. Olu unu chọrọ ugbu a bụ olu Amechi Ugwuele ka o si akọwa ya dịka o si ada. Anyị bịa site azụ anyị ohere ka unu wee tinye ọnụ tupu yawa
akapekwanụ m okwu ọnụ. Abụ m Chizzy, mana ị nwere ike ije na Kpakpando TV ugbu anyị nọ na YouTube na ndị ndị niile ekiri anyị na mba ụwa dum. Ọ ga-adịrịrị unu niile mma, ndị nọ n'obodo dị iche iche na mba ụwa dum na-ekiri anyị. Asị m ya gaziere unu. Gịwa nwere ike ije ebe anyị ruo ebe anyị subscribe ka ị na-esonye Kpakpando TV na oge niile. Abụ m Chizzy, ka anyị bịakwanụ. The Petroleum Tanker Drivers Branch of Nupeng Port Harcourt Zone, led by Comrade Chief Peter Chukudi Modebelo, under the PTD national leadership of Dr. Salimon Akani Oladiti JP, is inviting all stakeholders in the petroleum sector and the public to the commissioning of its ultra-modern secretariat located near the Coal City University, MNA Enugu, by Comrade Prince Williams Akporeha, Nupeng President. Special guest of honor, His Excellency Right Honorable Ifeanyi Ugwuanyi, the Governor of Enugu State, and all the Southeast and South-South governors. Other dignitaries include Comrade Olawale Afolabi, General Secretary Nupeng, Comrade Lucky Oseswa, First Deputy National Chairman, Comrade Dayabu Gaga, Second Deputy National Chairman, Comrade Sunday Ochibe Jibie, National Secretary PTD, Comrade Patrick Okuwande, National Vice Chairman Port Harcourt Zone, amongst others. Date, Thursday, September 23, 2021. Time, 10 a.m. Come be part of this success story. Signed, Chief Comrade Peter Chukudi Modebelu, and Leader Per Excellence, Chairman, Comrade Joseph Ayansi, Secretary, and Comrade Sunday Dagu Onowu, Zonu PRO. Ọdịma, ọ bụ okwu akpụ n'ọnụ ebe anyị nọ wee na-adọ okwu akpụ ka ị na-ege. Anyị na-ekwu akparamagwa ndị na-achị ala Igbo na-akpa si nzukọ ndị na-achị ndịda Naịjirịa niile hibere. Anyị gwara unu na sọsọ onye ọchị obodo Enugu bụ Ifeanyi Ugwuanyi bụ onye isi, bụkwanụ n'obi ya ka e mere nzukọ a n'Enugu, bụ onye bịara dịka si n'ala Igbo. Ndị ọzọ zitere ndị mmadụ nakwa ndị ha na-alụrụ ọrụ. Ebonyi zitere mmadụ, Anambra zitere chacha, Abia zitere mmadụ, Imo zitere osote ha ka ha zitechara ndị na-esote ha n'ọchịchị. Ndị ọzọ zitekwara osote ha bụ ndị obodo Cross River zitere osote ya, Oyo zitere osote ya, Ekiti zitere osote ya, Edo zitere osote ya, Ogun zitere osote ya. Mana ndị ọzọ bịara. Yeson Wike bịara, Udom Emmanuel bịara, Duoye Diri nke Bayelsa bịara, Babajide Sowolu bịara, Ifeanyi Okowa nke Delta bịara, Gboyega Oyetola na-achị Ọshụn bịara. Anyị ga-agbaba ekwentị ugbu a ka gị onwe gị wee soro kpaba nkata, mana akọ n'ọnụ maka na ihe onye ọbụla kwuru n'ọnụ ka bụ echiche nke ya. Akara ekwentị ị ga-eji weta ezi ọnụ na ya bụ 09097711009 maọbụ 09023111009. Anyị na-amechu naanị ka Mechi si kọwasịa ya n'oge na-adịghị anya, ọ ga-atinyekwa ya ọnụ. Afa gị na-ebe ishi akpọ? Agbawo nga n'iru. Udo dịrị unu. Dịkwara gị o. Ihe na-achị tinye ọnụ na ụbọchị taa maka otu wee bata o were. Biko na achọrọ m ime ka unu mata maka na ebe onye bidoro ka ọ na-amalite. Agba nke abụọ anyị nọ n'ala Igbo maka ọdịmma ndị Igbo. Biko unu onye ọbụla na-ekwu ya. Ị hụrụ ụwa siri ike. Ọbịa bụ onye anyị mara bụ onye malitere agba nke abụọ a. Ịma isiokwu anyị nwanne, ị mara isiokwu anyị? Ama m isiokwu unu, ama m ebe isiokwu unu bidoro. Ihe m na-ekwu bụ ọ bụrụ na Igbo esitego n'ụra. Ọ dị mma. Biko isiokwu anyị bụ nzukọ ndị na-achị ndịda Naịjirịa hibere ka ndị na-achị ala Igbo si eme na nzukọ a ka anyị na-ekwu maka ya. Afa gị na-ebe ishi akpọ? Ọ dị mma. Afa gị na-ebe ishi akpọ? Ka anyị were ya ọzọ. Afa gị na-ebe ishi akpọ? Ekele gị, ndị ka ị mere. Gaa n'iru. Ọ
afa gị na-ebe iche akpọ Hello? ekele gị biko gwa ya afa gị na-ebe iche akpọ Chizzy Anne. Mm? Onye nke m kere. Ọ bụ nsogbu na-akpọ gị. ebe ka isi akpọ nwanne Esi m Ogbete. ị mere ka nwanne ndị ekonomi kedu eme igwe na-ezoro aha nke abụọ Amen. Asịkịnya. Dịka ọ ihu na-ekwu ha. Ihe chọrọ itewo obere ọfụna. Ya nye m na-ekwu. ana m anụ Ihe m na-ekwu bụ na nke mbụ bụ na anyị bụ ndị Igbo afọ nwaanyị n'ahịa. N'ọdụ ka onye kwuru okwu nwanne anyị nwoke kwuru okwu ebe ahụ. Amechi Na ndị Yoruba ma ọ bụ ndị Hausa ihe ọbụla ha chọrọ ime na onye ọbụla pụtara maka hawa ewu onye ọbụla na-ekwu aga-esi onye ọbụ bọtụ na anyị na ụwa anyị bụ na onye pụtara anyị na-agba mgbe okporo ghọtara ihe m na-ekwu na ana m anụ ọ bụ ihe ahụ bụ ihe kpatara that n'Igbo afọ onwe ha n'ahịa bikọz na ọ bụrụ na na-eyi anyị ihe bụ ihe ahụ anyị na-achọ kedu ịhụnanya anyị nwere ebe ụwa anyị nọ ọ bụ ihe ahụ chọrọ ihe thank you. daalụ nwanne daalụ ọ dị ma ọ bụ na ugbu a ka ibido na-ege anyị ntị ọ bụ na ọrụ mgbasa ozi karaka Solid FM ka ị na-ege anyị na-ekwu okwu ka ndị na-achị ana Igbo ka a si akparamagwa ha na ihe gbasara nzukọ ndị na-achị ndịda Naịjirịa anyị ga na-ewere okwu unu wee na-agakwa biko gwa ya afa gị na-ebe iche akpọ eji ọfọ ngwa gaa n'iru Danielu. Ndị Yoruba na ndị ọgba anyị na aka na-afụta anyị nwa bụ Igbo azụ ndị nzuzu asụkwa na ji Igbo otu mana nke anyị mesiri onwe anyị karịa akarị ihe ọzọ na-enweta anyị bụ na anyị na-achọ n'ụdị 2023 ebe a ka ụzọ anyị onye ọbụla dị mana ndị Yoruba na onwe nke ha na-afụta ka anyị si akpa nke ndị mgbago ga na-afụta na ọkwa ndị a anyị mechekwere na anafe ga ya na-efukwa ha mana anyị nwere ka dabere nọ n'ime nwaanyị otu nwaanyị ọnụ mma ihe anyị na-achọ ma oge rute anyị aka mana n'owe mgbasasị onye ọbụla na-agba anaghị eme ka o sitere ya onye nke achịnebe nke amakwunye ka enwe ike otere ya onye otu onye ọbụla dị ya na nke ekwe ha na-akpa ka ama ma ga-enye anya mana olee anya ma ndị nọ na ọ na hapụdebe nso ka anyị debe anya mara ihe ọ ga-abụ daalụ Adịma 09097711009 maọbụ 09023111009 enwekwara ike ịkpọ na 07050791009 afọ gị na-ebe iche akpọ ekerekwa gị o tekwa na nwanne ndị ka o si ada gaa n'iru nwanne gaa n'iru ọgọ gị nwoke na-ekenekwa gị otego igwe nwoke daalụ ya n'okwu eziokwu ana m akụkọ na ọfụma mana ife ya eme ka anyị mata bụ na tupu mmadụ eme ife ka oyi ife a ga-achọkarị ọtụtụ ada obere ka na-adị eme ife oyi ife ma ọ bụ na ada ọtụtụ nwere ike emebi adakwa n'aka nke ọzọ ka m chefukwa na iwu ndị Igbo bụ na anyị dịka ọkụkọ ịma na ọkụkọ bụ kama oriri eri o were ọkụkọ ọsọ ya pụta amara Chineke anọnyere anyị ise ha ejechọ ife ọfụma ise so na ha gha emechakwa ya echi etakwa azụmọdị mma ekele m ise daalụ igwe nwoke ọ dị mma ka anyị na-ewere okwu afa gị na-ebe iche akpọ na-ekenekwa gị nwanne ndị ka ime asịkpa daalụ gaa n'iru ihe na-ekwu okwu na-ekwu dị mma ndị gọvanọ ndị abịa ha kwa ha ụgwọ ya nke anyị dịta anyị ata ego na ọbụrụ na okwu ya bịara aka na ahịa ga-agbajiri ọtọ ha bịa ekwukwu iwu dị ha mere ọfụma ekele m ya daalụ achịkpa daalụ afa gị na-ebe iche akpọ gaa n'iru bee ya nkenke gaa n'iru
Afa gị na-ebi isha akpọ. Daalụ nwanne. A na-ekene gị ama echi. Daalụ. Kene m gọvanọ anyị ka a si wee mee mitin ya. Obodo m aṅụrịla ihe ndị ha rụpụtara aka na mgbe lahụ ngala. Anyị rụtara aka chibido ozugbo ihe n'iwu. Anyị mere ya. Ndị be anyị sịrị ofe abịa ha ahịa ahụhụ ahịa adụghị ofu onye a na-esi nrọ ofu onye sikwere ọha na aja aka ha dụ ha mara beta ha ma na onye abịahụ mitin ahụ ha kpọrọ izite deligate bụ anti gọvanọ ndị Igbo ndị ewu na ọdọsi onye nkwogbu. Daalụ. Afa gị na-ebi isha akpọ. Nwanne ọkụ onye ka m na ya na-ekwu adị m oyi ị mere aka nwanne tinye n'ofu nwanne ngwa tinye ọnụ n'okwu ihe eme na gọọmenti azụ Enugu ụnyaahụ anyị wabụ ndị Igbo anyị lakịrị ya anyị fere ya n'ahịa ọfụma kama na ihe dị nwaanyị bụ na ndị Anambra steeti dị n'azụ na ba ya ebe egwu ha ya na-esenta ndị ga-arụta ya ha. Ndị Anambra ezitado enweghị ha zitere. Enwere onye zitara. Ndị zitere mmadụ bụ ndị Imo Ebonyi nakwa Abịa. Ọ dị mma. Chineke ga-emekwa amara dịka ebidoro ihe a ọfụ nke a na-eme mgborezi ha na-eme misi na ọkwa ya ugboro 3 South and the South West and South East. Chineke eji ndị a wee nye anyị ihe anyị chọrọ n'obodo anyị bụ Naijiria. Ise daalụ na mma n'aha Jizọs. Daalụ ọ dị mma ka anyị were okwu na-aga. Afa gị na-ebi isha akpọ. Biko kwụsị okwu ike ka anyị n'ihe ị na-ekwu. Abụ m Hilary Nworie. Ngwa ebee ka isi akpọ? Eji m akwụ ugo na Nkanu West wee na-akpọ. Nkanu Ebuka. Daalụ. Ụmụnna anyị kelere m unu n'ihu na-eme ka o gosi na eziokwu na ọdịmma ndị Igbo dị unu n'obi unu ji wee wepụta ụdị atụmatụ a na igwe mgbasa ozi. Aka na ndị ọchịchị anyị na ndị Igbo ebe a anyị nwere nnukwu nsogbu ebe ha nọ. Ha na-etinye nnukwu ọnụma n'obi ndị ha na-achị n'ebe a nke mere na ọ na-abụ ha baa n'ime ọfịa kụọ kpom pụta n'iro wee jụọ onye na-ahụ otu a si wee na-etinye ọnụ n'ihe gbasatara Nnamdi Kanu na-egosi anyị na ọ dị ka ọbụsị na anyị na ha kwụrụ ọfụma maka na ndị Yoruba na-etinye ọnụ wee na-ekwu ka ọ ga-esi wee dị mma n'obodo ha. Ndị Awụsa na onwe ha na-etikwa ọnụ ka ọ ga-esi wee dịrị ha na mma mana abịazịra n'ala Igbo ndị nke nwa na-ese ka aje n'otu anyị abụrụ ndị na-eburuzi anyị wee na-eche na-ere ejiru ajụọ ha ihe a ga-eme asị na Nnamdi Kanu na-eme nke Nnamdi Kanu na-eme nke ọzọ. Mana ịma na ọ bụrụ isiokwu ya mana ịma na ndị na-anọchite anya anyị n'ụlọ omebe iwu na Abuja na ha tinye ego ọnụ na ya. Biko tupu anyị ekwete n'ihe ha na-ekwu bụ eziokwu maka na ọtọta ka ebido wee kwebe anyị nkwa nwoke na-ekwe nwaanyị n'elu bed. Tupu anyị ekwete n'ihe ha na-ekwu bụ ka anyị fụ ka ha tiri ya n'ọrụ okwu a ha kwuru n'ọnụ na ha tiri ya n'ọrụ. Ngwa daalụ nwanne ka ndị ọzọ tinye ọnụ na ịpụbago n'isiokwu anyị na-ekwu. Afa gị na-ebi isha akpọ. Baba otu ebee ka aka ịnụ ụmụ n'ọkpa dị ebee ka ọ dị n'obodo ebe n'obodo ebe na obodo ebe n'ime ọchịchị obodo ọchịchị obodo ebe n'Enugu. Ngwa daalụ
ịma na daalụ na ịrapụzi n'isiokwu anyị na-ekwu di anyị. Afa gị na-ebe ishi akpọ? Biko gwa ya afa gị na-ebe ishi akpọ. Afa gị? Ngwa bee ya nkenke. Ihe na-ekwu na ndị a ndị gọvanọ ọ na-eme ọfụma mana ụmụ ofu eji eme. Ihe na-ekwuru gị na ndị a enye anyị ihe anyị chọrọ. Ọ bụrụ ka ogbeje eche nwere eche mecha ọ bụrụ ihe a na-ada n'aka ka enye anyị ihe anyị chọrọ. Daalụ. Afa gị na-ebe ishi akpọ? Hello, good morning. Ekene gị ndị ebe ishi akpọ na afa gị o. Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Esi na Ebonyi steeti akpọ. Afa gị ewu gịnị? Okereke na-anụzi ihe. Hello. Ana m anụ ihe na-ekwu gaa n'iru. Iti ya prayish na mbụ na mbụ. Ọkpa sabọkpa ọkpa mere ihe. So ọ dị ka ọ dị anyị n'ọbara. So ejisi anyị enwe n'ihe otu ọda. Kedu ime? Ọ ndị ọchịchị ha nwee nchegharị. Ha nwee nchegharị n'ime ụwa. Ngwa daalụ. Afa gị na-ebe ishi akpọ? Bee ya nkenke. Nde ka email. Biko gwana ya afa gị na-ebe ishi akpọ. Ịma isiokwu ewepụtara bụ ihe gbasara esi na-azọgbu ihe ndị Igbo nwere and ihe gbasatara ọchịchị ka ọ gbadata na-agbada ọhịa wụ South East anụra ma South South. Mana ihe na-ekwu dat na biko uche anyị ka anyị jiri okwu ji wee mee ihe anụra. Ọzọ gọvanọ Anambra steeti esi wee bịa adịghị mma ka ọ ghara ịdị ka ọkụkọ anya mere ihe ụtọ ọbụla esi ekwute na ọ dị ya ma emecha ọ bụrụ isi eke eji wee mere anyị gwahụ ndị South East pozu ka anyị jikọ obi ọnụ ka ọnya ka apụtala gị tọ dịka ndị yuta na-enwere ha iwe so ka ọ ghara ịdị ka nnọọ ka n'ụdị na ana ụtọ a si edu anyị ka ndị ụmụaka ghara iwe ihe biko daalụ Amechi ịnụgoro ihe ndị mmadụ kwuru na nchịkọta okwu onye ọbụla na-ekwu ka o so wee dịrị ya mana asịsị chịkọọ ya ọnụ na ofu ihe a ka anyị cha niile na-ekwu na ndị na-achị anyị na ha nọ na mbụ na-eri mperi mana ka anyị si afịapụta na ọ bụrụ na ha jisie ike si ụzọ a ha si na-agasị ya bụ ije ike na ọ ga-abụ ezigbo njem ga-amụtara anyị ezigbo mkpụrụ na anyị na-ayọ ha na-ayọsi ike ụfọdụ n'ime ha ma achọkwanye ihe ha ga-eri n'ụwa ọzọ ma ụmụ ha mana etu okwu ọchịchọ si wee na-adị kedu ka ọ ga-esi wee dị gị nwetacha akụnụba ụwa niile ọ bụrụ na n'isi ndị bụ unu nọ na ilere ndị bụ unu gbara isi ha wee mee akụnụba o nwere dị iche na onye dị etu a na onye na-abịa fụ mmadụ tọrọ ya gbuo na ọ chọrọ iji wee gwọ ọgwụ ego maka ịgwọ ọgwụ ego abụrụ isi na isi nke a sef ka dị njọ maka na o metụtago ọtụtụ mmadụ na nke onye ji tọrọ mmadụ bụ ofu onye ka ọ tọrọ mana gị nwa jere ree ndị bụ unu ọ ka njọ anyị na-ayọ ha na o nwere onye ya mee ezigbo ihe ka a na-echeta gị dịka abụrụ n'ọnụ na dịka ekwuru ihe mere eme ka anyị fụ ihe unu na-eme anyị na-anọ m ekele ndị be anyị nọ na National Assembly the caucus etu si wee kwuo okwu ka maka ọ bụrụ kịta ka m gwa gị eziokwu ụnigwe nwa kwenyere na Naijiria mana ekwenyere m na Naijiria bụ Naijiria mmegbu Naijiria mmekpa Naijiria of double standard isi na Nnamdi Kanu bụ a terrorist kpọọ ndị Fulani herdsmen terrorist ịkpọ ha terrorist mewe ha kpụrụ ha kpochie sikpewe ha cha niile ikpe I will be happy mana ọ bụrụ korokoro
koro na-afịa isi m kwente dịka eto anyị kwuo maka esi m na ekwensu dị oji ka m dị na onye bụ onye dị mma onye bụ nso onye nzọpụta ụwa bụ onye ọcha bịa sị ka m kwete mba nwee ka ọ dị. Amechukwuele, anyị ekele gị nke ukwuu. Daalụ onye ahụ nụchara ugbu a bụ Amechi Ugwuele maka ihe ọ na-eme ka ndị ọhaodo jiri ya eme ọnụ, ndị Enugu jiri ya eme ọnụ ka na ọ na-ekwu ka o si fụ ya ọ na-ada gbuo ya. Mana nke bụ eziokwu bụ na unu ga-echebiri anyị na ọkwa elekere 4 n'ike Chineke. Amechi Ugwuele na oke dibịa bekee ọgbasi n'onwe ya gaa n'ebe a. Amechi ma n'oge a ka a ga-adọwazi ya agba n'ụzọ pụrụ iche. Ya bụ unu chebiri nke elekere 4 ga-adị mkpa nke ukwuu n'ụlọ ya maka na ọ ga-adịrị onye ukwu ma dịrị onye nta mma. Biko okwu niile anyị echiche ndị kwuru echiche nke anyị na Solid FM, ihe anyị na-ekwu bụ ka o wee dị mma. Onye mara ihe na-eme ịnọrọ n'ọkwa zi n'ụlọ mara mma pụọ n'ama, mara ihe ndị obodo gị chọrọ mara ihe ndị obodo gị chọrọ, mere ihe ndị obodo gị ihe ndị obodo chọrọ ka o wee dịrị gị na mma maka oge ị ga-emesịa kpọta dike ka egbuo ụbọchị ihe ike mere achọba dike o. Ya bụ onye zọba nke ekwesịghị ịbụ ajọ mmadụ. Abụ m Chizzy Ani ka anyị banyezienụ jekparịbanụ nkata na Kpakpando TV na YouTube. Jee ebe a jee sonyere Kpakpando TV jee ekiri ihe niile nke anyị. Mana m ekene ndị niile si mba ụwa niile kiri anyị na YouTube. Ọ ga-adịrụ niile mma ka ọ dị n'oge mgbede. Abụ m Chizzy Ani ka ọ dị. Classic.